Hello, my people. This is Sanigo TV. There's a video that I see online. This thing happened in Igbo land. A man, before he died, he told his wife, "If I die, bury me inside this house." Then, when the man died, the wife refused, and they carried the man, go and bury it outside. Now, maybe the man's spirit is disturbing them. Now they want to bring the man back inside the house. Anyway, share this video. But watch the video first, then I will continue. Chief Gabriel Ofoma. Ndị mmadụ jụrụ na-agara ndị ebe si nie. O debere ihe die, wee n'imu n'obie, si nie n'ime bie. Olu mbasa ga-enye, wee n'ime bie. Nwunye ọ divorce na divorce. Anyị na-achọrọ. Anyị achọrọ ya, kpọrọ ndị amị wee bịa. Sisi ọ na-agba mgba na ga-enye n'imu n'obie. Na nke a na-agwa dị ibulie ka enye n'imu n'obie. Ibe anyị kesu ya. Na-ekwu ihe ha na ya nigo ya mmụọ na ụgbọala na ọbịakwa na-ekwu na ini ya na ya ebupụtago ya na mmọnwụ na-agụ ala adịgo na asị gị eme ka ndị mmadụ pụọ ebe a mefe ka na nke a na-agwa dị ibulie ka eje nye na bie otu o si wee chọọ against the wish of anybody at all. Ndị ori na ndị ama nọ na this village jụrụ anya enye ya because nwunye ya ji ekwu ọfụ ụgwọ faju na agara enye ya basi nie ya na-enye nsogbu a n'aka na ji ibubu ya nye ya. So Gabriel is not going inside ebe o si nie ya and ebe a ka ga-enye ya and nwere ife ga-eme. ụmụnne m na-anụlụ ihe kwuru na asị na ihe na-ebego Gabriel Ofoma na kpugo ụmụnne m ngwanụ anyị na-ego Gabriel Ofoma ebe ọsọ anyị na-eri ya onye chọzie okwu ya ngwa ya ubuli okwu ya bata mmanụ ị ga-agbakwa ọsọ ebe ọsọ anyị na-egi Gabriel Ofoma. ụmụnne m bịa mechie na inu ka anyị bụrụ inu wee jebe ka anyị jee na enu Gabriel Ofoma ebe ọsọ anyị na-e ya ọgwọ oluonu. ụmụnne m na-afụlụ ya egbo m na ịchọ n'ụwa dị ya ịchọ militant ịchọ kegait ịchọ audio afrobeat and anybody you need in the whole world, anything you need is a kegait, any court, any courtist you need in our compound, we are here to represent it for you. Na ụmụnne m ndị na-eme ihe ọdịnala adịgo na ọdịnala dị mma. Okay, you already watched the video. So now, what do you have to say about this? Some wife, in this life, every man will be fortune. When you look at this house, if you know this man will be the house. Ngi nwa bụ nwunye ya kwesịrị na ya enye ime ụlọ ajụa gị oge ọ nọ ndụ ọ gwa gị na aga enye n'ime ụlọ. Ị kwesịrị ibido oge a gbaba mbọ kpọba ụmụnna kpọba ụmụnne gị na ịchọkwa ka enyi onye a bụ di gị n'ụlọ. Ichelu ọnwụzie ije kpọkọla amị kpọrụ polisi mgbe kịtazi penny wise pan fresh a na-ebuchiakwa ya azụ na dị ụlọ. Ndị mana enwere ike ebuchi ya n'ụlọ a onyebe nsogbu. So in this life, ụfọdụ ụmụ nwanyị sometimes listen to your husband to get why. O nwe ofu enyi nwoke ọ na-alụ ụlọ unu ya efu ebe 2 months ka o finish ya ụlọ ya mpịa nwa. Ọ sị mba na ọ ga-enye mpịa respect. O buru mpịa jee nie n'ụlọ ọfụ ọrụ chabelo because o nwe one room ọ chọrọ inye mpịa. After he finished the house, he buried his father in one room of the duplex. New duplex. Talk more of the person who na this man jake alụ ụlọ lụcha ụlọ and he watch ya this ụlọ ifu na onye ọbụla lụ ụdị na olden days bụ ndị kpatara ego ọ dịrị izi ịrụ ụdị ụlọ a nwoke lụcha ụdị ụlọ a si gị na ya na ya maybe na inwe reasons ọ gị na ya kpaka ọ dị na nwunye ka ụnụ bụ biko di m ọma na ịnikwa na enu ụlọ a na-enwu adịkwa n'ọma and again onwe onye ya mụ onye ebu ụzọ nwụ. Ụfọdụ ụmụ nwaanyị na-ebelivu ife niile bụ nwoke na-ebu ụzọ anwụ ọdọrọ mma
in this life onwere onye ga-ebu ụzọ nwụ, di na nwunye amara onye ga-ebu ụzọ nwụ. So ọ bụrụ onwe onye nwe decision o make, keep the decision. This woman na-anụnwa na-esi ọnwụ, ajụọ this woman, ọ bụrụ mpa mụtara ya, ọ bụ nwunye ya ka nna ajụ, ọ bụrụ mpa mụtara nwunye ya n'afọ osisi nie ya na be nnafa na room ya, o ya ekwechi na ya ni mpịa kịta dị ezi ịnụ ajọ nwaanyị ajọka. Nwoke kpebe ekpere n'ụwa inute ezigbo nwaanyị. To marry a bad wife is a disease. It's a very fucking disease. Anyway, sir, share this video, then drop your opinion in this matter, because this is a serious case. Some people may see it just a small thing, but this is a serious case. Drop your comment. Also, remember to share this video. This is Anigo TV. I love you all.